Broadcasting Service Ọka tata bụ tata echi bụ akụkọ maka na anyị na ndị otu egwu ọdịnala eje mmiri nke ụbahụ na nke a ga-anọrị n'ịgwa gị eziokwu. Ndị otu egwu a nwere ọtụtụ egwu ha ga-eji wee melite ọnọdụ gị n'ego obi ụtọ iji wee gosi n'ife kwuru ka a na-eme. Anyị ga-ebu ụzọ chịpụtara gị egwu ha abụọ na-atụfughị oge ndị gụnyere ijekwa eje ka ọ kara eze ka ọ ga-abụ ịnamakwa ka ịkara eze nyakwa enwere nwaanyị mụ na ya yiri wee bido egwu a. Nwaanyị ahụ na-agba egwu nke ọma, onye ya otu onye ya otu a egwu eje mmiri ka ọ na-ata. Ọ bụrụ na anyị nwere ọtụtụ egwu anyị ga-eji meta ọnọdụ n'egwu obi ụtọ, naanị sonyere anyị maka imete gị mma. Ka ọ dị ugbu a, aga m ebu ụzọ mere gị ụkwụ n'ala iji wee gosi gị na m sokwa na nka na omenala Igbo. Ọ bụ gịnị iji egwu a? Ọkụ eje mmiri ama na-eso n'ife a na-eme. Ibuo ya n'elu, ibuo ya ala. Akụ na ụmụ nwaanyị agabazie n'elu ka ndechara ndị ọgwụ ya
o so n'ife a na-eme na-agba egwu a dị ka na-emere nkwụsị ọ bụrụ eje mmiri nke ụbahụ na nka n'ịgbaso omenala Igbo nke a gosipụtara ka ọ mara ụmụ nwaanyị a ndị dịgba alụ famara ife a na-akụ n'ọnọdụ ịmakụ omenala Igbo otu ugbu a ka anyị chụpụtakwa egwu ha abụọ ndị ọzọ ndị gụnyere egwu nke Irumụ na-akwara akwa nakwa nwa agụ ezigbo ifo ka egwu asị wee dapụta mkpụrụ ị ga-afụ ife ụmụ nwaanyị a ga-eme n'okwu ugbu a ngwa nye ndị m egwu a n'uju
eje mmiri nke ụbahụ na nka dịka o siri wee metụta ụmụ nwanyị ndị maara ife a na-akọ n'omenala Igbo. Ọ bụ ugbu a ka ịmalitere isonyere anyị nọ kpọmkwem n'oge egwu ala anyị na-abịara gị site n'ụlọ mgbasa ozi telivishọn Anambra Broadcasting Service Ọka. Ihe mmemme a dịkwa ọkpọ ma bụrụ ọmarịcha egwu eje mmiri nke ụmụ nwaanyị ụbahụ na nka na-ewetara gị. Ama nna ka ị nọ ebe ahụ, ọ dị gị ka gị pụta n'ọgbọ n'ike zọọ ya zọọ ya ghọọ iji wee gosi n'ife egwu ka a na-eme na omenala Igbo adịgo ọkpụ zọrọkpụ. Dịka ị na-enere ha ọ na-asọrọ gị, ama nna unu nwere ọmarịcha egwu unu ji eme ụwa mgbede, egwu unu ji emeta onwe unu mma. Naanị kpọtara anyị site n'akara ekwentị ị ga-afụ n'iru onyonyo telivishọn gị maka ịbịakiri ya bụ egwu unu nwere. Hazie ya nke ọma, wepụtakwa ya ụwa dum nkiri ya ma nwee obi aṅụrị, maka na ọ bụ naanị egwu pụtara ife na-eje mba. N'ịgwa gị nke bụ eziokwu, egwu eje mmiri nke ụbahụ na nka bụ egwu ngala, egwu ụmụ nwaanyị ji egosipụta na ha so n'ife a na-eme na fa bụ oriakụ. Ọ bụ ya mere ha ji anya egwu ya. Dịka ị na-elele ya, ị ga-achọpụta na ọ bụrụ egwu a na-agbakasịrị arụ ka egwu a. Ka ọ dị ugbu a, ka anyị jee gwa ndị isi otu egwu ajụjụ ọnụ ịmata etu ọnọdụ egwu ha si wee gbatakwuru, maka na ụnụ anaghị adaba wee ghara uko. Agụ a bịara azụ mgbakọ. Kedu ọnọdụ gị n'ọmarịcha egwu eje mmiri? Ọnọdụ n'ọmarịcha eje mmiri anyị abụ abịa n'egwu ị na-agba maka na afụrụ nke ị na-awụ ya, ọ dị ka a ga-asị na ị mụrụ ya. O nwere ka o siri wee dị gị n'ọbara? Onwe akwa ihe mma ebe ọ na egwu akpa na m ga-agbapụ ya ma gbaa ya ọfụma ma mụrụ ya mma mụrụ ya. Kedu ekpere gị nyere ndị otu egwu a? Ekpere m bụrụ ka Chineke mere anyị ebere ka egwu a anyị na-agba ka anyị na-agwụ ya jisi ike wee na-agwụ ya. Ka Chineke nara ma gọzie ekpere gị n'aha Jizọs. Amen. Nwaanyị ọma, enere m gị anya, ọ dị ka a ga-asị na o nwere ife mere gị n'anya. Ka anyị mata aha gị. Mana ife o mere gị n'anya, n'agbanyeghị na ife mere gị n'anya, kedu etu i siri wee nwee mmasị pụrụ iche n'ịgụ egwu a? Ọkụkọ na-agụ egwu a. Kedu ife kpalitere mmụọ gị iji agụ egwu a n'agbanyeghị na ife mere gị n'anya? Ife mere m ji abịa na mgbe anyị mụrụ ya, mana ọ n'oge ikpeazụ n'ọmụgwọ onye kedụkwana maikrofonu iji agụ egwu tinye ya n'ọnụ gị wee na-ekwu okwu a? Kedụkwana ekpere gị nyere ndị otu egwu a? Ekpere m niile bụ ka Chineke meere anyị ibe nna ya karịcha n'ebe ndị otu egwu anyị niile nọ ebe ebe ndị na-arụsi ike. Ka Chineke meere anyị nwere ebe ọ na anyị ejere eje ka anyị gbaa egwu a udo na-enweghị nsogbu ọbụla ma nakwa ya n'ọṅụ n'aha Jizọs. Amen. Ka Chukwu gọzie gị. Amen. Ụmụ nwaanyị ọma abụọ ka anyị mata aha aha m bụ Nwaada
Mrs. Ofokebe. Ọnwa ada ka ori a. Oriakụ Mrs. Ofokebe. Ihe ji mara mbụ ọnwa na-eti eti. Ọnwa na-eti eti, anyị ekenekwa. Thank you. Afọ mbụ Mrs. Budere Asiego. Oriakụ Asiego. Unu na-abụ na-agụ egwu a. Anyị na-abụ na-elekọta egwu anya ịfụ na ọ na-agụ ọfụma. Unu bụ ndị nlekọta egwu, kedu ọrụ unu n'egwu a? Ọrụ anyị bụ ịfụ na agbara egwu a na ama agwụ ya na-atụ ụkwụ ọfụma. Anyị ịbịa na taịm kwesịrị na anyị ga-abịa. Onwe onye amaghị agba na anyị gaba egwu ahapụ ya tinye onye ọbịa. Kedu kwa na-ekpere pụrụ iche unu na-ekpere ndị otu egwu a? Ekpere anyị na-ekpere ndị otu egwu a bụ ka Chineke meere anyị amara, ka anyị nweta onye na-agụ egwu ka ha dị egwu. Ọzọ bụ ka anyị nwee egwu a na-egwu Chineke, ka egwu a na-apụ apụ na-abata abata. Ọ ya nwa bụ ekpere anyị. Ụmụ nwaanyị amadalụ nụ. Aka m bụ Oriakụ Ezeụba. Narị Ezeụba. Kedu kwa n'afọ akụrụngwa ị na-akụ? Ogene ka anyị ji akụ. Kedu ife ọ na-alụ n'egwu a? Ọ na-eme ka egwu na-agba ka ha na-ebilite ọfụma. A sị gị kụọrọ anyị nkwa, ị ga-akụ ya ugbu a? Aga m akụ ya. Ngwa ka anyị ka o si adị. Daalụ nwaanyị ọma. Ogene na-enye aka nye ọmarịcha egwu a na-agba ume o wee na-asụ asụ, nyekwazi ndị na-agba ya bụ egwu ọkpa egwu. Nwaanyị ọma, ka anyị mata aha gị. Aha m bụ Mrs. Mary Okoye. Kedu akụrụngwa egwu ị na-akụ nka? Ndị egwu a na-akụ udu. Kedu ife ọ na-alụ n'egwu a? Udu a na-eme ka egwu a na-ebilite nke ọma. Nye ewezuga udu a nso egwu ama ekwe ọgbụgba. Nwaanyị ọma daalụ. Onye ọma njem ọnụ ifugo etu ọnọdụ egwu a siri wee gbatakwụrụ ọlụ dị iche iche ndị bụ ndị isi nakwa akụrụngwa dị iche iche eji alụ ọlụ a, ọlụ ha na-alụ n'egwu a n'inye aka n'ihu na egwu a na-aga nke ọma. Tupu anyị apịachi ọnọdụ anyị na nnọkọ egwu ala anyị nke ụbọchị tata, anyị ga-ewetara gị egwu ikpeazụ nke ndị otu egwu ọdịnala eje mmiri nke ụbahụ na nka nke bụ Eriko nne kpara akụ wee rụọ ụlọ. Ifugo na nwaanyị abụ Eriko na ọ na-agba nnukwute mbọ ọnọdụ wee nwee ka o siri wee dị. Eriko wee kpatachacha akụ kaba ọ ga-eji ya wee na-edozi onwe ya, o wee were ya wee rụọ ụlọ ụmụ ya ga-ebi. Ọ bụ egwu ndị a ka a ga-ewetara gị n'uju ma bụrụkwa ọnọdụ a ka anyị ga-eji wee pịachi na nnọkọ anyị n'egwu ala anyị nke ụbọchị tata bịara gị site n'ụlọ mgbasa ozi abụọ ka ibe Anambra Broadcasting Service Ọka. Abụ m Amaka Ọfọjebe wee na-asịsị gị gaa n'iru nye anya gị nke ọ na-eri.